Igbo mụrụ nze m ọzọ ekele m unu ma ọnụ zọọ ọnụ mụnụ ga-azụ unu nọ na agụpụ ụzọ agụpụ ọnụ nke ụtụtụ tata bụ abalị abụọ n'izu nke ndị ọrụ bekee bụrụkwa ụbọchị Chineke kwara aka ka eme ka ịdị ndụ na ala dị ndụ maka ịma na asị n'ọwa onye dị ndụ bụ onye nwere olileanya ya mere ana m asị gị nnọọ agbapekwala ka ị ka na-egwu ụra ị gara ọrụ abalị ka ọ bụ nọọ na kamgbe abalị ka ị na-arahụ ụra ka na-ekwu ụra ebe o jigoro elekere 3 gafee elekere nkeji 3 gafee elekere 9 n'ụtụtụ a ị ka na-atụgharị na-agwọgharị ụra na elu akwa na-asị na taa makwa m kwa ahụ dị m ma ga nwukwa ọrụ chetakwa na aka aja aja butere ọnụ mmanụ a sị onye arụghị ya erila maka na ọwụọ ndị ọzọ na-arụ nwa na-eri ọ dịghị mma ọ dị mma gbakọ ya wepụ ma ọ dị mma a sị na ọgị nwa na-arụ onye ọzọ na-eri ọ ga-adịghị obi mma ya wụ tụwa onwe gị mbọ mara ka ọ ga-esi wee fụọ onye ị ga-atụ mbọ mbọ maazị Okwu Francis Idena nke taata anyị jụrụ eju bara abara nwanne nwaanyị kelee ndị Igbo ka anyị buru egwu na-aga. Ọ dị mma ndị Igbo daalụ nọ ọtụtụ ọma nọ afọ amụnwa bụ Florence Achịrịme Success daalụ nọ afọ ya bụ Achịrịme Success Florence na nche niile bụ aha eji ama mmadụ ama nke a na-etu gị nke na-aza echefula na aha bụ njirimara mmadụ bụkwazie ife ndị nwere okwukwe na-asị na ọ na-eso mmadụ ihe a na-etu gị nwere ike ọ bụrụ na ị bụ nwa Chinemere ị ga-achọpụta na enwere ka ndụ gị ga na-esi na-aga ịhụ na ihe na-agara gị chiriri werere mana chi gị maka na chi gị na-eme ị na-aza chi na-azọ chichi a na-azọpụta gị n'ọtụtụ ihe nsogbu anyị bụ ndị na-azụ okwu dịrị Chukwu okwu nke anya na-adịrị Chukwu ya bụ na ihe ị na-aza ihe a na-etu gị na ọ na-esokwa ụkpụrụ ndụ gị kpatara na ọtụtụ ndị gabigara ọtụtụ ihe mgbu na-enyekwa ụmụ ha aha dịka ihe yiri ihe ahụ dịka onye nọtere aka ọ mụtabeghị nwa mgbe ọ mụta nwa ọkachasị ọmụta nwa nwaanyị ọ baa ya chi na-asara m okwu maka mgbe ahụ ọ na-adụghị ime ọ lụrụ di na-adụbeghị ime ife ụda asịrị a na-akọ ei o mebicha na-akpa nwa ya ei ịmakwa na mgbe ahụ ọ na-eto agbọghọbịa o wepụ nwa nke a ụbọchị ọnwa niile ka o ji ewepụ nwa akpa ya nwa ya nke nwa ọ wụ onye ọgbanje akọcha ihe ndị a niile nwaanyị nwere ihe ọ ga-ekwu maka na ọ bụrụ na ihe a na-ekwu bụ asị ya tụrụ ime ka afụ mana emechaziri ọ tụrụ ime mụọ nwa agadaga nwa nwaanyị ihe ọ ga-aba ya bụ Chinasa m Chinasa ngwanụ ka anyị ji ezumike a ga-abụ ọ bụrụ na anyị chịkọta azụ anyị atọghepụ ngwugwu aha anyị kegoro mbụ ihe a ga-eji eme isiokwu n'ụbọchị nke taa biko agbanyela igwe onyonyo gị si na ndị a ha emechiela anyị emechibeghị naanị obere ezumike ka a ga-eji echighị azụ anyị akọrọ gị tọghepụ ya ma malite n'uju ya ihe a ji bịa n'ụbọchị nke taa. Ndewo. Abụ m prọfesọ Kingsley Chiedu Ọghalo ya bụ Ifeke Ego Ewi na-elenụ chanel Mama Africa na telivishọn DSTV channel 275. People onyerela anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu a na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru eme. Igbo TV daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru eme.
ọ dị mma gị bụ onye ọma na-ekiri anyị echigataghị azụ na nke tata anyị ga-akọrọ gaba ebe anyị kwụsịrị ụnyaahụ dịka nkwa anyị kwere unu tupu anyị emechie mmemme anyị ụnyaahụ anyị gwara gị na ebe ọ bụ na anyị ji isiokwu gbasatara nwoke ịnapụ nwaanyị ịnapụ nwaanyị ibe ya di ya na tata na anyị ga-etinye ọnụ n'ihe gbasatara nwoke na-anapụ nwoke ibe ya nwunye ya. Ọ bụ ihe a ga-eji emere isiokwu n'ụbọchị nke tata. Nne nụrụ ka m si kwuo ya nwoke na-anapụ nwoke ibe ya nwunye ya ya bụ nwoke ịnapụ nwunye nwoke ọzọ. Anyị sị ka anyị kọọ na-asịrị a ka anyị kọọ ya mechie ọnụ ka nke a gaa maka na anyị nwekwara ike kpọọ ya asịrị nwee ike kpọọ ya okwu ndụmọdụ maọbụ okwu agbamume maọbụ nkụzi ihe na-agbabụghị na ọ dị maka na o nwere ndị na-ekwenyeghị na ihe ndị anyị na-adị na-akụ ebe a na-eme anyị wefụta isiokwu etu a mgbe ụfọdụ enwere ike onye nọ n'akụkụ asị gị hapụ ya n'ọba akụkọ ndị na-ekwu okwu n'ikuku ịma na ha na-akụka hapụ ha n'akụkọ ihe kwa n'ihe mere eme ka edi ha na-ekwu ihe a na nwoke nwere ike ịnapụ nwoke ibe ya nwunye ya mana gbakọ wefu n'akụkụ ebe ibi ọinunubeghie ka maka na ụfọdụ na-emechi ọnụ ihe nwere ike na-eme ha ekwu okwu ọ dịzie ka ya nwee ihe na-eme mana ọ na-eme a na-anapụ nwoke nwoke ibe ya nwunye ya ọkachasị maka mana ndị Igbo tụrụ ilu si n'ọwụ ukwu ji agụ mgbada bịara ya ụgwọ ma ọ bụrụ na aka adịghị nwata ọ dịghị ọma ndị bụ ụmụnne ya ilekwa n'anya ọwụ Igbo tụkwanụrụ ilu ọzọ si na awụ agbara aka na-aza ala onye ji ije a na-akọnye asị na aka mere azụ mgbakọrọkọ aka mere azụ mgbakọrọkọ abada nwere onye ọ na-ekwesị nwere ike ọ bụrụ na onye lụtara ekwesịghị gị ijere mavuru ma o kwesịghị gị nwere ka ọ ga-esi dị ọ dị ya bụ nne ị ga-akọwatara anyị isiokwu a gịnị bụ nwoke napụ nwoke ibe ya nwunye ya? Ọ dị mma ihe bụ nwoke napụ nwunye ya nwoke ibe ya nwunye ya bụ nwoke bụ onye bịa napụ nwoke ibe ya nwunye ya maka o ji obere ego ịma ọ bụrụ nwoke ịma isiokwu ahụ abụ na asị kọwaa ya ọ bụ anyị anaghị ekwu ihe kpatara aja anapụ kpọmkwem ka akọ ya bụ okwu okwute n'isi ntu n'isi ka akpọdo ya ebe ya bụ nke nwa bekee kpọ point blank ya bụ kpuo ya kpọmkwem ya bụ nwoke napụrụ nwoke nwunye ya ya bụ nwoke nọ lechara n'anya hapụ mepe anya nwoke ibe ya saa aka kwọcha aka wee sị na ihe ọ ga-eme bụ na nwunye maazị a ekwesịghị okwe n'ebu na nwaanyị a ka ọ ga-alụ ya ga-amafuru nwaanyị a ma ọ bụ n'ike o ma ọ bụ ihe ọzọ o ji napụ ya o maka na mgbe oge ruru a ga-ekwu ụmụ nwere ka ihe eji anapụ nwoke ibe mana nkọwa isiokwu abụ na ọwụ nwoke maọbụ nwoke ịlụ nwaanyị o maọbụ nwoke na-alụbeghị nwaanyị o hụrụ nwaanyị ịlụ di mgbe ụfọdụ kwa a na-anapụkwa ma enyi nwaanyị mana nke tata a na-ekwu ndị nwaanyị nọ na di maka na ihe o ji bụrụ arụ bụ na nwoke lụ nwaanyị maka nye ekwugo nke nwaanyị nọ na di ahụ tata bụ nwoke lụ nwaanyị ihe isiokwu a ji wee bụrụ ihe ịtụnanya bụ na ile anya ịlụ nwaanyị ihe dịbe okeke dịbe oke afọ nke elu na nke ala ofu ihe enweghị amamma nwere ihe dị iche nne ahụbeghị ma nwere ihe dị iche nwekwara amaghị m maka anyị ghara ikwu nke m amaghị mana ị nwere ihe dịbe oke dịbe ọgịnị hapụ nke gị jee nara nwoke ọzọ nwunye ya ọ bụ
ihe o ji atụ n'anya bụ na ị nwere ya agụ ka ọ bụ agụ eleghị anya ọ bụrụ na asị na nwa okorobịa ga-anapụ nwoke ịlụ nwaanyị nwunye ya nwere ike atụlebe asị onweghị nwaanyị nọ na ojighị nwaanyị agaghị asị na a na-akwado na anyị na-akwado maọbụ na-adọnyere ihe ọjọọ ukwu kama na ihe na-ekwu bụ na ọ bụ ihe ịtụnanya bụrụ arụ bụrụ ngosi enweghị afọ ojuju na ihe ndị ọzọ na nwoke lụ nwaanyị jere napụ nwoke ọzọ nwunye ya o nwere otu ọ dị ihe aka m ji sị na asị na ọlụghị nwaanyị enwere ike sị ọlụghị na nwaanyị ọ mabeghị ihe ikwe na-akọ eleghị anya o nwere ka o si ihe si wee na-adabara ya nwaanyị agbaso ya maọbụ jiri ọgwụ wee napụ nwoke ọzọ nwunye ya ya bụ na ihe a anyị kwuru ugbu a ka anyị ji kọwapụta ihe bụ mmadụ nwoke ịnapụ nwoke ibe ya nwunye ya nna biko ị ga-akọwa tụtụrụ anyị etu ihe a si amalite maka na o nwere ndị ụkọchukwu na-ekwubu okwu ha sị ma ọ bụrụ na ejide onye kwara iko n'ụlọ ụka ọ bụrụ na ịkwara iko n'ụlọ ụka eleghị anya ụlọ ụka na-enye oche azụ abịa sị gị bụ nwa okorobịa kwara iko a ọ bụghị ofu ụbọchị ka ị chere echiche ya bụ na kedu otu o si ebido daalụ maazị ihe o ji ebido bụ etu o si ebido bụ ịma ụmụ nwaanyị na-akọsụ ihe ahụ ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị na-akọsụ ịma ụmụ otu ị ga-eyi akwa onye nọ n'ụlọ dị onwe akwa ị ga-eyi ịpụtazi amara onye ahụ ọ dị ka ọ nọ onwe akwa ị ga-eyi ndị mmadụ na-ene gị ndị ụmụ nwoke na-asa na-enekwa onye a nakwa onye ọnụkwa dịka bụ ọnọdị o nwekwa ụmụ nwoke dịka enyi gị nwoke o nwe nwunye ya ọ mara mma wee ma ọfụma ịfụ ya sị ọ dịka enyi m nwoke ọ na-ene nwaanyị ọfụma ọ na-enedo ya onye ọfụma nekwa akwa oyi nwaanyị a mara mma nwaanyị ọ dịka ka m ga-anapụ ya nwunye ha ka m were aka m mezi dozie ya ka ọ dị mma hazie ọ dị mma so ihe ọ ga-eme bụ ọ ga-abịa ọ na-enye ya obere ego werugoro nke a zụrụ ụmụaka biskit were nke a zụrụ ụmụaka happy hour na chewing gum otu a ka ọ ga na-eweta ana ọ bụrụ ọ ga na-eweta obere obere o nwere ike na-enye ya ezigbo ego onye puku naira ya weregoro zụtara ụmụaka nwaanyị a nọrọ obere ọsị ke nwoke ji enye m ego di m enye m ụdịrị ego ahụ nekwa enyi ya ka ọ na-ewepụta ego mana o nwere ihe nwoke a bụ n'obi amaghị o nwere ihe nwoke a bụ n'obi ọ bịazi onyezi ya nwaanyị a na-achị daalụ sa daalụela ịbụ ezigbo mmadụ ezigbo dịka ịbụ mgbe ị mara otu nwoke a na o nwere ihe o buru obi tupu obido na-agwa gị okwu obere obere ị mara mgbe ị ga-asị ọ dị ka ọ ka mma ka m sịrị Johnson di ma onwe ihe ọ na-arụ nekwa ihe enyi ya na-arụ m ọ na-arụ m ọtụtụ ihe nekwa ihe ọ na-enyegoro m sọ ego ọ na-enyegoro m ka a zụrụ ụmụaka biskit ọ ga-ezugoro m zụọ akwa so o cheta ya ọsị ka m sogoro nwoke a na ọ ka mma karịa dị onye m nọ na ya ọ dị mma ịma na ajụjụ a gara ịjụ ugbu a bụ ma nwoke lụrụ nwaanyị nwere ike ịga napụ nwoke ọzọ nwunye ya mana ịkọwa gị ọ bụ ihe dị mfe imenwu a na-emenwu ya nwoke nụ nwaanyị nwere ike napụ nwoke ọzọ nwunye ya ọ na-eme ka a zaa ya etu a ka anyị ghara ije gbatọbọ ya bụ okwu maka na dịka ịhụgonu ihe a onyonyo esepụtara ndị niile bụ ndị ọ bụghị ama m ka m ga-esi akọwa ya mana ile ya anya ọfụma o nwere nwaanyị si na ikwu iko dị ụtọ ọ sụ na ikwu iko dị ụtọ ilekwana ya anya na etu ihe si aga na ala anyị nakwa ụwa gba gburugburu ya dịka ime ihe ọjọọ ọ na-atọ ụtọ maka na ahụghị m ihe dị na ya na mmadụ lụ nwaanyị nwunye ya nwere ihe niile nwaanyị nwere gị hapụ nwunye gị ahụ
ga na-aga anapụ onye ọzọ nwoke ọzọ nwunye ya o nwere ka ọ dị ọwụ n'ihi na ndị mmadụ ka na-agbaso ihe ọjọọ karịa ihe ọma maka na ọwụ ihe a na-asọ asọ ọ bụ ihe a na-asọ asọ eleghị anya ọkachasị gị na mmadụ wee enyi nwoke ya na-abịa na be gị gị na ya na-eri na-aṅụkọ isi n'azụ na-abịa anapụ ya nwunye ya na-edina nwunye ya maka na ihe na-ewubo family friend ahụ enyi ezinụlọ ahụ a na-ekwu kwụsịrị inwe okere ebe ị ga-agadebe onye ka ndị ugwu ji eme bashiga mana ịma ndị ugwu na-eme bashiga because ọ makwa enyi ya nwoke ahụ nwee ike bịa na-edina nwunye so ọ ya ka a ga-abịa mee ya fencing ka ọ ghara ịbụ ị na-abata nwaanyị ga-anọrọgo n'ime na-asụ ka onye bụ onye ahụ nne hapụ okwu ahụ nke a bụ nke a na-afụ anya ihe na-anaghị afụ anya karịrị maka ihe ịmaghị karịrị gị si hapụ ya etu ahụ onye a na-anapụ nwunye ya nwoke ọzọ na-anapụ nwunye ya kedu ihe ị chere na ọ ga-eme kedu ihe ị chere na nwoke ga-eme onye a na-anapụ nwunye ya ihe m chere nwoke a ga-eme bụ ọ bịa ọfụ ya data ihe abụọ ihe na-eme na ịma ụmụ ndị a ga-akọrọ data ọ dị ka enyi gị na-anara gị nwunye ị ga-asị mba enyi m ama megbu ihe ahụ enyi m ama narịgbu nwunye m na onwe ihe m mere ya bata ọ bụrụ ka i jiri anya gị fụ ya korokoro ị ga-asị enyi m ka ihe m mere gị ji anara m nwunye m ọ maka iji ego ihe ị ga-emewe ịkpọgoro nwaanyị gị nọrọ ofu ebe si abịa nwaanyị ka ihe ị chọgoro ọ maka ego gị onyonyo a na lele ya anya ngwa nke ọ bụrụ na imekwa nwunye nwoke a na ọ ka nke a mma ọ bịa bụrụ asamboro nke a tinye na ya bụ na o nwere ka ọ dị esi na ya bụ nwoke ahụ kwesịrị ka ọ gaa jekwude nwoke ahụ si ya ka ihe o mere ya wepụ aka enwe n'ofe ike mgbe iji anara ụmụ nwunye ọ bụrụ ọkwọrọ ịkpọ nwunye gị ka ị nọ na ya dị si abịagoro ya nọrụgoro ọdụ ka ihe na-eme ọ maka ego adọrọ ka iji eso nwoke ahụ ọ bụrụ bụ ihe ego ka a chọọ otu m ga-eme nye gị ego ana ihe na-eme ya bụ nwaanyị na-anọ na ya dị onwe ebe ọ na-aga ihe mụnwa na-eche na nwoke ahụ ga-eme bụ dịka ọ bụrụ na o mesie nke i kwuru mechaa ka a mara ma ga-agwa onye ukwu wara n'ụzọ udo mezie ya ka ọ kwụsị ọ bụrụ na ọ kwụsịghị mụnwa na-eche na ọ bụghị ihe nsọ gị na ya ga na-akpa gị wefu ya n'aka ndị ọzọ esitekwa ebe ahụ ewepụ ya n'aka ndị ọzọ ngaghị asị gị were ma mapụ ya isi maka n'ime nke ahụ igbuola ọchụ kama soro ji nwayọọ nwayọọ na-esi ọ bụ ihe mwute ọ na-ewute ri nne o nwere ụmụ nwoke na-agaghị edu nwunye o nwere ụmụ nwoke nwere ike ịkwụ ụdọ o nwere ike ịkwụ ụdọ mara na omenala Igbo na-asọ ya ma nke anyị kwuru ụnyaahụ ma nke anyị na-ekwu tata omenala Igbo na-asọ mmadụ ili ụdị hapụ di na-agapụ nwoke ọzọ maọbụ mmadụ ịlụ nwaanyị hapụ nwaanyị ya na-agapụ nwaanyị ọzọ ihe ndị a niile onweghi mgbe omenala Igbo kwadoro ya ile ya anya ọwụ nsọ ala o nwere onye ọ ga-abụ ya hapụ di ma mmekọ ya na nwoke ọzọ o were ego nwoke ahụ nyere ya sere ndị ya nri di ya erie nri ahụ di ya ga-anwụ eleghị anya ị na-agapụ nwoke ọzọ ọ na-egbochi agamnihu ga-abịara n'ezinụlọ unu n'ihi mmehie ahụ ya bụ na n'ezie ọ kwesịghị ma ọlị na nwoke ga na-anapụ nwoke ibe ya nwunye ya mana dịka anyị kwugoro ihe ị ga-eme bụ soo ya dịka onye jiri obi umeala soro okwu ahụ eluigwe na elu ụwa agbara gị akaebe ala makwara na iji ọfọ ijiri onye ahụ ọfọ maka na ọ nwere ụmụ nwoke ga-abụ ha amata n'ụdị ha na-eme ihe mgbe ha ga-eme ọ ga-adị egwu ụfọdụ ga-gbuo mmadụ ma ọ chụpụ nwunye ya eleghị anya ngọzi Chineke gara isi n'aka nwunye gị ahụ weta n'ezinụlọ ịchụpụ ya ihe ndị a niile ekposa ụmụaka a mụrụ amụ abụghị niile abụghị n'ala maka na ezinụlọ ebigidere si na alụkwazighị m n'ihi ihe dị etu a
ụmụaka bụ ndị na-ata ahụhụ dị na ya bụ na ihe ị ga-eme bụ iji nwayọọ sorie ijekwa na-egbu ọchị ma ihe ndị ọzọ kama na ọ dị mwute hiene. Anyị ga-aga na ọba akụkọ anyị ugbu a ka anyị kọọ akụkọ ụwa. Anyị ga-aga ezumike a ga-eji wetara gị akụkọ ụwa maka o jigoro nkeji 23 gafere elekere 9 obere oge ugbu a ha asa anyị kwarapụ ya mere a ga-eji ọsịsọ ga akọrọ gị ebe akụkọ ụwa ihe nke otu o si ada na otu ihe na-emenu nke ọ ga-abụkwa ihe anyị na-akọkwa n'obu na anyị na-atụ ya mbụ obere akụkọ ụwa maka na ịchọ ịmatachi ihe niile ka otu o si mee ị gaa n'ọba ebe a na-ere akwụkwọ nta akụkọ maọbụ igwe onyonyo goro oge a na-akpọ akụkọ ụwa n'uju ya bụ full bulletin n'asụsụ bekee gị nụrụ ihe niile mana ka anyị kọtara ugbo ya taa ego azụ ka ị nwee ike ịmakwa ka o si ada na nkenke ịpụkwana n'ihe onyonyo gị maka ihe ọzọ ị ga-ahụ bụ ebe anyị na-akọpụrụ gị akụkọ ụwa. Ndewo. Abụ m prọfesọ Kingsley Chiedu Ọralụ ya bụ ifeke ego ewi na-elenụ channel Mama Africa na telivishọn DSTV channel 275. People onyerela anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru eme. Abụ m prọfesọ Kingsley Chiedu Ọralụ ya bụ ifeke ego ewi na-elenụ channel Mama Africa na telivishọn DSTV channel 275. People onyerela anyị na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile bụ ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV ya ka unu ga na-ekiri ihe na-eme interested n'ebe anwa ọ ebe a nọ Mama Africa Igbo TV. Daalụ nọ. Mama Africa Igbo anyị zuru eme.
abụ m prọfesọ Kingsley Chiedu Ọralụ ya bụ ifeke ego ewi na-elenụ channel Mama Africa na television DSTV channel 275. People onyere line na ihe onyonyo na Mama Africa Igbo TV channel 275 DSTV Africa. Ọ bụrụ na ile anya ebe a ị ga na-ahụ nna m ukwu na ihe onyonyo dị iche iche na mba ụwa niile ugbu a anyị na ya na ebe a. Mama Africa Igbo anyị zuru ka eme. Wow, ndị Igbo nke na-enwe ugbu a bụ na ebe a nọ bụ na Mama Africa Igbo TV. Ya ka unu ga na-ekiri ihe Africa Igbo anyị zuru ka eme. Mama Africa Igbo anyị zuru ka eme. Nọ na akụkọ ụwa nke ụtụtụ tata na mbụ nụrụ ihe ndị a anyị ji mere isi akụkọ. Fada Mbaka ekwuola na gọọmenti emeela ngalaba ụlọikpe Naịjirịa ihe egwuregwu maka ikpe Nnamdi Kalụ. Ụlọikpe kachasị elu enyela Ahmed Lawal ikike ịzọ ọkwa ụlọ omeiwu na Yobe steeti. Gịnị na-esere John Okafọ na nwunye ya? Ọtụtụ ndị mmadụ anwụọla n'ala ọma jijiji malitere na Turkey. Aha m bụ Maazị Okwi Francis Ide. Ugbu a nụrụzie akụkọ ndị a n'uju ya. Ụkọchukwu Katọlik ama ama na Naịjirịa bụ Fada Mbaka ekwuola na gọọmenti Naịjirịa ọzọ ka ha tọhapụ na Maazị Nnamdi Kalụ bụ onye isi otu na-azọ nnwere onwe Biafra akpọrọ Indigenous Peoples of Biafra IPOB n'aha ịchafụ n'asụ Bekee. Mbaka kpọrọ okwu n'ọgbakọ ekpere o nwere n'ọdịnso a dịka o kwuru na ọ bụ naanị na Naịjirịa ka ụlọikpe ga-atọhapụ mmadụ gọọmenti asị mba maka jichi onye ahụ. Mbaka kwuru na njichi Kalụ emeela ka ndị mmadụ na mpaghara ala Igbo na-ata ahụhụ ihe na-agbasa ha. Ụmụ akwụkwọ anaghị agazi akwụkwọ, ndị ọrụ anaghị aga ọrụ, ụbọchị Mọnde akpọchi ebe niile dịka Mbaka siri were kwuo. Cheta na kemgbe gọọmenti Naịjirịa jichiri Nnamdi Kalụ na mba Kenya ma kpụlata ya Naịjirịa n'ọnwa Juun nke afọ 2021, ndị otu IPOB tinyere iwu na onweghị onye ga-apụta iro na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa niile kwa Mọnde ọbụla iji gosipụta iwe ha maka ihe gọọmenti mere. IPOB mechara kwuo na ha ewepụla iwu a ma gwa ndị mmadụ ka ha na-apụta ụbọchị Mọnde, mana ụfọdụ ndị otu IPOB ekweghị na iwu a. Ndị kewapụrụ ma kpọọ onwe ha autopilot ha na-aga n'ihu na-amanye ndị mmadụ ka ha nọrọ n'ụlọ ụbọchị Mọnde. Ndị dịka ọ dị ugbu a n'ihi nke a na steeti ise niile dị na mpaghara ọwụwa anyanwụ Naịjirịa, ụbọchị Mọnde na-abụzi ụbọchị ezumike maka na onweghị onye ụjọ na-ekwe ka ọ pụta iro. Fada Mbaka katọrọ etu ndị ọchịchị Naịjirịa si na-akpa agwa ka a ga-asị na ihe na-eme n'ọwụwa anyanwụ Naịjirịa agbasaghị ha. Ụlọikpe kachasị na Naịjirịa akpọpụtala aha Ahmed Lawal dịka onye nwetara ikike ịzọ ọkwa ụlọ omeiwu Yobe North. Ha mere nke a site na iwezuga ikpe ụlọikpe mkpesa mere
nke nyere Bashir Machina ike ịnọ n'otu APC zọ ya bụ ọkwa, mana n'ikpe ndị ọkaikpe abụọ ji, ha kwuru na ihibe ntụliaka ime ụlọ ọzọ n'ọnwa Juun bụ nke Lawal meriri dara iwu dị na ime Electoral Act n'ihi na APC akagbughị nke ha bụ ụzọ were mee na ụbọchị 28 nke ọnwa Mee. Ọkaikpe Sestus Nwenze bụ ọkaikpe nọ n'isi ụlọikpe ahụ kwuru na ikpe nke ụlọikpe ukwu na ụlọikpe mkpesa nyere kwuru na Machina ritere ikike ahụ ezighị ezi, nke mere na ekwesịrị ka akachagbuo ma kachapụ ya bụ ntụliaka emere. Ọ kọwara na Machina kwesịrị iweta ikpe site na ụzọ akpọrọ right of summon n'ihi ebubo nrụrụ aka eboro APC site na ezigara INEC aha Lawal. Ezinụlọ onye ejije Nollywood ama ama bụ John Okafor ma dịkwa amakwa ya dịka Mr. Ibu n'asụ Bekee na-aga n'ihu na-agba gara n'ihi nghọtahie dara n'etiti ya na nwunye ya bụ onye na-ebo Okafor ebubo mmekpa ahụ nakwa ihe ndị ọzọ na-asọ ntị oyi. Nwunye Ibu bụ Stella Okafor na-ebo ya ebubo iti ya ihe tika kụrụ pan nakwa eye nwa ha nwaanyị bụ Jasmine. Mr. Ibu mụrụ ụmụ 14. Stella Okafor bụ nwaanyị nke abụọ Ibu na-alụ dịka ya na nwunye mbụ ya gbasara, bụkwa ndị mụrụ ụmụ 3, ebe Jasmine bụkwa nwa Ibu kutere oge ọ dị na nwata tupu alụbata Stella afọ 12 gara aga. N'ihe onyonyo nke si Oriakụ Stella mere nke fegharịrị na soshal midia gosiri ebe Okafor ji Bekee na Igbo na-agwa onye ahụghị anya a na-eche na ọ bụ nwunye ya na ya ga-emesi ya ike ma ọ bụrụ na ọ kwughị ihe na-esere ya na Chioma, ya bụ Jasmine bụ nwa ha nwaanyị. Ebubo mmekpa ahụ a nwunye Okafor tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya n'ihi na Okafor bụ onye a na-echebu onye na-enweghị nsogbu ma na-akpa ndị mmadụ obi ụtọ. Na mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere n'ụbọchị Fraịde, Okafor kwuru n'ezie na ya na nwunye ya nwere nghọtahie nke mere ka ya hapụrụ ya ụlọ ha na ebubo ndị ọ na-ebo ya, si na ọ gbagwojuru ya anya nke ukwuu. O kwuru n'olu ya na mụ na ya ebizighị n'ihi nghọtahie, ọ na-akparị nwa m nwaanyị n'agbanyeghị na ndị uwe ojii dọrọ anyị aka na ntị ka anyị ghara idebanye ihe ọbụla na-esere anyị na soshal midia. John Okafor mụrụ ụmụ 14. Nwa ya nwoke bụ Stanley Okafor bụ nke abụọ. Ewezuga ebubo na nwa ha bụ Jasmine na-ayị nna ha, Stella Okafor na-ebo ebubo na nwaada ahụ na-akpa nkata ire ụlọ nna ya na nzuzo. Mana otu n'ime ụmụ Ibu bụ Daniel Okafor kwuru na ebubo ndị a niile bụ okpotokpo asị, dịka o siri were kwuo. Ala ọma jijiji nke ukwuu dakwasịrị ọwụwa anyanwụ mba Turkey na ụzọ ụtụtụ ụbọchị Mọnde ma gbuo ihe karịrị mmadụ 500 dịka mgbe eji na-ezipụta ozi a. Ngalaba mba US na-enyocha ụdịrị ihe a mere kwuru na ala ọma jijiji mere ihe dịka ebe elekere 4 nke ụzọ ụtụtụ bụ elekere 2 na Naịjirịa na mba ahụ. Dịka ebe ala ọma jijiji a metụtara dị nso na oke ala Turkey na mba Syria, e kwuru na mmadụ 230 nwụrụ site na ya na Syria, ebe mba Lebanon na Cyprus nụkwara ya bụ ọma jijiji mgbe ọ dara. Osote onye isi ala mba Turkey bụ Faout Oktay na-ekwu na ọnụọgụgụ ndị nwụrụ na Turkey esila na 76 ruo 284
nke mere na ọnụọgụgụ ndị nwụrụ agafeela 500 ugbu a. Mpaghara ebe ndị ọnwụ a metụtara n'ime mba Turkey gụnyere Aleppo, Latakia, Hama nakwa Tartus. Dịka akụkọ ka na-amalite, ọ pụtala ihe na ndị nwụrụ anwụ na ya bụ ala ọma jijiji ga-akarị ọnụọgụgụ a ekwupụtara ugbu a. A na-atụ egwu na ọnụọgụgụ ndị nwụrụ ka ga-agbali elu nke ukwuu dịka a ka na-eme mgbapụta ozu ndị ka nọrọ n'okpuru ya bụ ala ọma jijiji maọbụ ụlọ dakpọsịrị n'ebe ahụ. Etu a ka esi hazie wetara gị ya bụ nchịkọta akụkọ, mana tupu anyị etiga azụ na agụpụ ụzọ agụpụ ọnụ nụrụ ihe ndị ahụ anyị ji mere isi akụkọ ọzọ. Fada Mbaka ekwuola na gọọmenti emeela ngalaba ikpe na Naịjirịa ka ọ dịka ọ bụ ihe egwuregwu maka ikpe Nnamdi Kalụ. Emere ka unu mata na ụlọ ikpe kachasị elu n'ala anyị enyela Ahmed Lawal ikike ịzọ ọkwa ụlọ omeiwu na Yobe North. Ajụjụ ka a jụrụ ebe a sị, ọ bụ gịnị na-esere John Okafor na nwunye ya? Ọtụtụ ndị mmadụ alaala obodo Afudebe na mba Turkey n'ihi ala ọma jijiji mere n'ụtụtụ ụbọchị Mọnde. Ndewo, ọ ka bụkwa Maazị Okwi Francis dị ka anyị chiga azụ ma gaa n'ihu na agụpụ ụzọ agụpụ ọnụ. Daalụ. Africa Igbo, anyị zuru ka eme. Ọ dị mma ndị Igbo, anyị echetala azụ na mmemme a na-akpọ agụpụ ụzọ agụpụ ọnụ ka anyị kpọpụta maazị na akụkọ ụwa ọgan maazị nnọọ na akụkọ ụwa. Ndewo nne. Daalụ gị bụ onye ọma na-ekiri anyị na-ekelekwa gị ọzọ ka ị ka ji wee nọsie ike na-egere ihe a na-ekirikwa ihe anyị na-eme n'ụtụtụ. Ana m asị Chineke gọzie gị. Dịka anyị na-ekwu, ọ bụrụ na ugbu a ka anyị gbanyere igwe okwu ga anyị isi ngalaba akụkọ ụwa wee chigata azụ. Mana ihe anyị ji mere isiokwu bụ nwoke ịnapụ nwoke ibe ya nwunye ya. Anyị si ka anyị kọọ ya bụ ka akọ ya ọ bụrụ asịrị, mana ka mgbe a na-ama njakịrị ka a na-ekwu eziokwu, ka anyị na-eme ya ka ọ bụ ihe egwuregwu ka ọ bụ akụkọ ịkpara obi aṅụrị ma ọ bụ otu ọbụla anyị si na-eme ya. Anyị chọrọ ka isi ebe ahụ tụtụrụ otu ihe ma ọ bụ ihe ndị ọzọ ga-enyere gị aka na ndụ. Eleghị anya ọ bụrụ na ị nwere echiche nwaanyị ahụ unu na-ebidebere gị bụ nwoke obi a na nwere ka o si akụ mgbịrịgba, ị na-afụ nwaanyị ahụ ọ gafee n'ihu ụlọ gị, ọ gafee ụbọchị niile ka ọ na-agafe, ibido ogo chewe echiche ọjọọ. Ilega anya na di ya bụ onye mesin, ọ na-arụ mesin, di ya bụ onye ọrụ kwangara, mana gị onwe gị bụ onye akaja akụ, ị nwere ụlọ ebe a na-azụ ahịa, puku nọ gị n'aka. Nwaanyị ahụ bụ eleghị anya gị hụ ya ka ọ gara gote nkeji osikapa, nkeji mudu osikapa ọ ga-eje siere ụmụ ya ise. Ebidogo na-ara nwaanyị ahụ anya, ị na ha arọ ya anya,
nwaanyị ahụ nke nọ na nke a na ọkwụ gem esi ka nna nwa nwoke a jide ihe o denye n'elu ka nwaanyị ya nkịrịka akwa dịka isi were otu ụbọchị ibidogo onwego ụbọchị nke ọzọ inyere ya ₦5,000 ejụrụ ya sị ka ihe ọ leji igote ya sịla ọ lejekwa igote ọkara mudu osikapa yala iko agwa abụọ ọgwakọ ya osieri ụmụ ya nọọ crayfish adụdị ya nọọ ose na mmanụ ụdị t-shirt afụ na mmanụ niile mara iwe si ya anwụla ngwọ ọkwa ngwa lee ₦5,000 ga were ya se ihe ọgote anụ gote ihe niile tija n'ahịa o nwere ebe ị na-aga ọ bụghị obi ọcha gị ka iji mee imehie n'ihi na ị nwere obi ebere imeri ihe n'ihi na ị na-atụ anya ka ịsụgodo ọfịa ọsọ ọfịa esusi ọfịa n'ihi ₦5,000 mbọchị ọzọ nye ₦10,000 mbọchị ọzọ ₦20,000 ịmaga nwe oke ị ga-asụrụ ọfịa wee si n'oruo na mgbe ị ga-ewere ihe ubi ịkọ n'ugbo ịkọchago ugbo n'ọfịa mana otu ọbụla o si dị gị bụ onye nwere ekiri anyị na-ajụjụ anyị na-ajụ ugbu a bụ kedu etu a ga-esi wee mezie ihe ọjọọ a na-eme n'obodo maka ihe a bụ ihe ọjọọ nne kedu ihe ị na-eche na a ga-eme ihe na-eche a ga-eme na nke m a na-akụzi onye ahụ ihe akwụkwọ nsọ agwa ihe dị njọ na ihe dị mma na akwụkwọ nsọ a na-agwa ya ozi ọma na-agwa ya na ihe na-eme na ọ dịrọ mma na Chineke kwuru sị onye nu di ya jide di ya ọfụma a ghara ya onye nụ nwaanyị ya jide nwunye ya ọfụma otu a ka ọ dị na ị ga-eji hapụ nke gị na-etinye anya na nke onye ọzọ gị nwa iji nke gị imechabụ nke gị na-etinye anya na nke onye ọzọ ọ bụrụ iche ọ ga nwunye gị mma mma ime ya ka ọ maa mma ka ị ghara na-etinye anya na nke onye ọzọ ọ bụgoro nwa mgbọghọ ka i burugburu anyị sị nwa mgbọghọ ọ bụrụ ịbịa iburu nwunye mmadụ ọ bụrụ ihe ọma ihe a ga na-egbochi ihe niile ị na-eme ma ọ bụrụ o nwere afọ ị na-azụ iburu nwunye mmadụ ihe amawa ọ dị mma dịka ikwutere okwu ahịa gị bụ onye nọ n'ọdụ ahịa na-ekiri anyị eleghị anya ị na-aga n'ihu nke ọma mana kemgbe i bidoro na-arụrụ aka ibuo nwunye onye nke mbọsa ibuo nwunye ịma na a na-ekwu nnapụ mmadụ nwunye ya ọ dịka na-ekwu ndị mmadụ ga na-ele anya ihe ndị a na-akọdo ọ na-emenwu ịnapụrụ mmadụ nwunye ya abụghị mgbe ị gara akpọrọ ya gị na ya biri n'ụlọ mgbe dịka anyị na-akọ imere ka uche nwunye mmadụ pụọ n'ebe di ya nọ nọrọzie n'ebe nọ n'ihi ụmụ kịrịkịrị ihe ị na-emere ya ịnapụ gị maka na onwe ozi ihe nwaanyị ahụ ga-eji di ya kpọrọ onweghị ihe ọ ga-asị na ihe a bụ ihe o ji di ya kpọrọ ka m kpoo ya etu a dịka ụmụ nwaanyị na-ere ihe n'ebe ọtụtụ ụmụ nwoke ị na-ere ihe ụmụ nwoke na-abịa n'azụ na-akpa ya aka mama Joyce were nke a ọkpa ya aka echi aka keke ọ bịazi onyezi gị o nwee mgbe ọ ga-eru ọ sị mama Joyce ịbịagoro ka anyị gaa ụmụ akụkụ ebe anyị na-aga ọ chọrọ obere ihe nye gị were ya tinye ju n'ihe iji azụ ahịa ọ ga-asị ya mama Joy ịmakwa na too much work without play make a jack a dull boy. Yeah, that's asụrụ m asụsụ bekee jack a dull boy. So mama Joy ịnọkọta ị na-enwekwado joy isi n'ịbụ mama Joy ị na-enwekwari joy pụta na-apụtanụ na mgbede na-apụta na mgbede pụta na mgbede nwee joy ọkwa etu a nwaanyị nwere ike gwadosi o nwere ihe mere ebe mbibu tupu m bịa Abuja nwaanyị kwadosiri were akwụkwọ nsọ kpaa n'aka si di ya na ọ na-aga ụka mgbede so o nwere ka mma joy ya na-atụ ụjọ nke nwoke akparị ya alụ si yichi aka ọfụma para akwụkwọ nsọ si di ya na ya na-aga ụlọ ụka bịa nwee joy achọbagoro akwụkwọ nsọ n'akụkụ ya bụ na ọmakwasị ahụ kpatara anyị ya maka na ihe ụkwụ na-aga warawara anya na-aga warawara n'ahụ ya
anyị na-ekwu ya na chọọchị mana ọ bụ ihe ọjọọ nwa na-eche na ekwenyere m n'okwu gị na a ga-ejere akwụkwọ nsọ okwu Chineke were na-ewepụcha ihe ọjọọ niile ahụ maka na ị na-anụ okwu Chineke dị ka mmiri nsọ na-asachasị ahụ i were ya na-asacha obi gị ka ị na-akpụdebe Chineke nso ihe niile a bụ ọrụ anụ ahụ sista gboro m mkpa n'ahụ ihe abụọ ọrụ mana Chineke kwuru na ahụ anyị yi ugbu a onweghị onye ga-eyi ahụ a wee banye alaeze Chineke ihe niile a ga-ere n'ala ya bụ onweghị ihe ọbụla i nyere anụ ahụ gị ga-eju ọ ga na-achọkwa ọ bụ Oliver Twist ị na-enye ọ na-achọ ọ fụcha mama Joy tata ọfụ mama Nkiru echi ọ dị ya ka mama Joy erughịzi ka etu a ị na-enye afọ anaghị eju ya bụ ịchọọ ịgbanarị ọkụ ala mmụọ maka na ihe niile anyị kọrọ maka anyị mere anyị kọrọ ụnyaahụ nwaanyị napụ nwaanyị ọzọ di ya maka ntata anyị kwuru nwoke napụ nwoke ibe ya nwunye ya ha nche niile bụ ihe na-eduba na ọkụ ala mmụọ ị gaghị akịta alaeze Chineke agbanyeghị na ya na-enye gị oche n'ihu ihe oche n'ụlọ ụka mana ị na-arụrụ aka ị gajeghị ebe ọbụla ị gaghị agara udu nso onwe nke na-aga aga ọ ya bụ na ihe na-esiri onye ahụ ike ebe na-achọ ijiji na shọp n'ihi na ị gara arụrụ aka ị na-arụrụ aka ọ dị ka nkeji 15 ka ọ ji wee gafee elekere 9 ebe a ka ọkụ ga-anyụkwa anyị na ihe mmemme nke ụbọchị taa mana echi ka bụ ụbọchị ma ọkụ elekere 9 anyị na-amalite mmemme anya agụpụ ụzọ agụpụ ọnụ nne biko kelee ndị Igbo ka ndị Igbo ana m ekele ka m were ohere a gwa ụmụ nwaanyị okwu onye ọbụla na-etinye anya n'ebe nwoke nọ biko ka iwepụ anya na ọdịrọ mma jide di gị ọfụma wepụ anya na ihe onye ọzọ na onwe isi gị na-adị gị gba mbọ ego na-apụta daalụ na ebe mụnwa bụ Florence Achidome Success daalụ ọ dị mma onwe Maazị Ogwu Francis denye na asị gị deme ka ọ dị n'echi abụ m prọfesọ Kingsley Chiedu Ọralụ ya bụ ifeke ego ewi na-elenụ channel Mama Africa na telivishọn DSTV channel 275 ọ dị mma ọhaneze unu ahụ n'aka ozugbo biko ịbụ onye lele anyị na ihe onyonyo